Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens, to restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another, to ensure that our past trials and tribulations are turned into a glorious future, to rebuild the strength of Ndi Igbo through her bond of unity, to ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world, to reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations, to see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Chineke Ugwu Okechukwu, Ukraine on +380 975 221413 or with over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states: Abia, Anambra, Enugu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. Oma, ugbu a Chukwu am na-akpọkwa ka m na-akpọ. Anwachi Igbo ga-adị. Igbo ga-adịkwanụ. Onwe iberibe aha bekee butere anyị, Chineke ekwere ka anyị na-ebu ya. Anyị ga-anọ n'omenala anyị, bekee nọ na nke ha. Ụmụ anyị ga-agụta akwụkwọ bekee, gụta nke Igbo. Onye ya agwa nwanne ekwu ya bụrụ onye Igbo gwa, ada agwakwa ndị bekee were onu bekee gwa ha. Aja obodo na ha n'Igbo were onu bekee gwa ha. Ọ bụ onye hụ nwanne ya achị firifiri, onye hụ nwanne firifiri. Ndị Hausa anaghị asịrị ibe ha, Yoruba anaghị asịrị ibe ha. Even ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha, but ọ bụrụ ndị Igbo firifiri. Ema onye na-asịrị ọnụ ihe kwuru ma ọnụ. Chukwu ana m yogo ka omenala Igbo mụmụ ichie ụmụnna bụ ike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga esiri kwesịrị. Ugbu a ihe anyị nọbụ agụcha n'ọjị ọwụwa ya. N'ime ọwụwa ya achọrọ m ka Igbo niile, Igbo gburugburu bịa kwado ọmarịcha Igbo ka ọ na-aga n'ihu. Ndị n'ibe ha nọ, ndị na-ana bekee, ndị nọ na Igbo, ndị n'ibe ọbụla ha nọ na Nigeria ka ha kwado omenala Igbo. Achọkwana ka obodo ọzọ ghara ewere ọmarịcha Igbo omenala anyị, ka omenala anyị na-aga n'ihu. Anyị zadoro ụkwụ ụwa n'Igbo. Ihe anyị na-ekwe n'aha n'Igbo. Ọmarịcha Igbo bịa taa n'ọjị. Ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa n'ọjị. Ihe unu ga-akwado omenala Igbo. Mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na ọmarịcha Igbo gaa n'ihu. Ugbu a ụwa m ọjị a. Igbo mma mmanụ. Igbo mma mmanụ. Ugbu a
We will only get back. I want you 1 year to you. We will only get back. I want you 1 year to you. Of being found. We know that forget where we come from. Yet of a life, the beat of the drum. OFU-OBI. Obinwannem, united we achieve. OFU-OBI. Restoring the culture, that's what we did. From the ordinary to the absolute history. In the fall and helping the weak. Obinwannem world. The movement is Igbo global. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. Igbo Igbo ndị ọma na-ege m ntị, ekene m onye ukwu, kenekwa onye nta wee na-asị nke onye chiri ya zere ya mara anyị niile mma n'ụbọchị taata bụ ụbọchị nkwọ ya na-echetakwa n'ọzọ. Ndị jere eje ejego, ndị natara anata anatago, ndị na-ejekwa eje na-eje. Ana m asị ebe ọbụla isi wee na-esonyere anyị n'ụbọchị taata bụ ụbọchị nkwọ, ka ihe ọma meele gị. Ife ọbụla itiri aka bụ ife ọma, ọ ga na-agaziri gị. Asị m na amara Chukwu ga-eso anyị. Okwu ọnụ niile anyị ga-ekwu n'ụbọchị taa, mụ na nwanne m nwoke na ndị ọzọ ga-ajọịnkwa anyị dịka isi ekiri anyị. Ọ bụrụ na okwu anyị na-ekwu na ife anyị na-eme na-adị gị mma, ikiri kele nke bata n'ife a na-eme ka anyị gbaa nkata ezinụlọ. Tata anyị nwere nnukwute ife anyị ga-akọwa. Anyị ga-akọwa maka Obinwannem logo, new logo. Christel Obi Foundation presentịrị Obinwannem OFU-OBI Global Cultural Movement Foundation. Ya bụ logo, ọ kọwachaziri anyị logo ahụ, anyị wee marazie
if I were ike jụọ maka the logo maka na logo na-signify ọtụtụ ihe dị iche iche. Ị na-anya na azụ m nkịtị ga-afụ logo dị ebe ahụ, logo dị ebe ahụ kịta na nwere ife na-signify. So that word dị n'ime na mpini aba ahụ n'okpuru ejiri mara ndị Igbo, a ga-ebupụ butezie mmadụ reality. Mana Obinwanne bụ mmadụ. Ndị batara n'Obinwanne mgbe mbụ ha ghọtacha ihe bụ Obinwanne. So betu nwanne anyị nwoke ga-atụrizi ihe gbasara Obinwanne tata ka unu fụkwa ife na-etiri mkpu ya about Obinwanne since 2019. Nyanwa sị n'ọnụgo na ọghọtago, o ji aka ya design ya, ọ jụghọ m, nwere ihe ọ gwara m ya na ndị kọmpani ya wee rụpụtara anyị logo mara mma. Ya bụ logo ahụ m ga-egosikwa unu ya, post go me already, but anyị ga-egosikwa unu ya. So unu n'anya ka m cheke ka m tinyekwa ya ka unu na-afụ ya. Unu ga-afụ logo a kịta dị ebe a kịta, logo a kịta dị ebe a. Unu n'anya na-afụ na ọ bụrụgo mmadụ, ọ bago na mmadụ. Na Obinwanne force now anyị ga-resume ịna-anya ife o dere dị, ọ ga-akọwara anyị ya, gụpụtara anyị ya. Ị na-enekwa anyị ga-afụkwa webụsaịtị anyị dị, ị ga-afụkwa webụsaịtị anyị, news webụsaịtị anyị na online marketing shop webụsaịtị anyị. Ife niile adịgo in order, mana anyị ga na-akọwa ya n'otu n'otu. Mbọsị anyị ga-akọwa ihe gbasara news akọwara unu, mbọsị anyị ga-akọwa ihe gbasara marketing akọwara unu. Ife ndị a niile bụ ife Obinwanne na-agba mbọ ya since 2019. So n'ọbịago na mmezu, anyị ga-ebido ọrụ n'oge na-adịrị anya dịka nsi wee gwa unu. This year all business ka anyị na-eme. Anyị nọkwa into politics, anyị nọkwa into religion, anyị nọkwa into culture and tradition. So anyị ga na-eme ka ndị be anyị mara ife ahụ ha kwesịrị ịma. Ọ barọzi uru ibe ya na-eme ka ndị be anyị hapụ ịma na anyị niile apụtago ka anyị dozie be anyị. Ịmara ife nwere ike ime, this is the time. So anyị na-ekene onye ọbụla wee stata bụ ụbọchị Nkwọ ka ọ kpọtara anyị niile amamife na nghọta na ịdị n'otu nke anyị ga-eji wee mara ife anyị nọ na social media eme. Obinwanne presentri, Obinwanne Igbo News, Obinwanne TV, iji wee megide, iji wee kwalite omenala ọdịnala. Unu enego n'anya afọ dat na ndị Naijiria edego history nke ha. Ke ebe history nke unu dị, unu echefuo ne. Anyị mara gị ọ ga-adị like that. Onye ka anyị ji bido n'oge wee bịa odoba Obinwanne platform, ebe a na-epreach maka omenala ọdịnala. Omenala anyị na-epreach ebe a bụ omenala about ya village gị, ka anyị chọrọ ka ị bịa na-akọwara anyị ihe dị na village gị. Maka na enwere m right ịbịa na-ekwu maka village gị, maka bụrụ m onye obodo gị, ịma na ọ bụ nsọ ana ka ọ bụ mmadụ ideviate na-ekwu maka village mmadụ, ma onweghị onye nọ na village anyị nyere authority to talk about them. N'ezie the biggest scam ndị Igbo ji bịa, the biggest scam ndị Igbo ji bịa na social media bụ ha bịa sị gị omenala Igbo, omenala Igbo, omenala Igbo. O nwere program na nwanne nwoke mere na nkọwara unu short one ya na-aga ebe niile na agwa m na Igbo enweghị omenala. Esikwa na Igbo nwere omenala, aga m etinye link ebe a ka ị bịa gwa m omenala Igbo. Ịma na anyị nwa bụ Obinwanne bụ ndị nchọpụta researchers. So anyị chọrọ ibupụta omenala amaji be nna m, nwanne anyị nwoke ga-ekwube ebe o si bute omenala village gị. Ya village nwere ka ha si eme, ọ bụrụ ka village gị si eme ka village m si eme. So ihe a ndị be anyị na-eme na social media bụ ihe ji confuse mindset unu. So ị kwesịrị isonye Obinwanne Igbo TV, Obinwanne News, ka ị na-enweta information about yourself and about your village. O nwere ya na-akpọ self control, o nwere ya na-akpọ self choice. You know, that one dị iche na omenala, that one dị iche na ọdịnala. Like ndị a na-eme content, ndị a na-eme content, ụmụnne anyị na-eme content, even ha na-akpụsiena. Ụmụnne anyị na-eme content about whatever they like. Nke a bụ self choice. But Obinwanne anaghị eme self choice. Obinwanne na direct you back to root where you will stay. Ị dị ka onye ọcha, ị recognize ya gị. And ihe niile ha na-agba, ha were sie some freedom fight wee na-agwa gị ọka ndị a bụ ndị nọgoro ọfụma, ha nọ ọfụma n'obodo oyibo, obodo oyibo na-eprotect ha.
So ha chọrọ self ka ị nwere onwe because ọ bụ na ha chọrọ ka ị nwere onwe the best way bụ ịgwa gị na-achị azịbe nna gị jee maragodi na-eme ị nọzi ebe nna gị na rịpọtụ hey na igwe obodo anyị na-ezu ori, igwe obodo anyị na-arụkọ wit Fulani, igwe obodo anyị na-arụkọ wit Nigeria gọọmenti, igwe obodo anyị ya chọrọ ka anyị na-eri uru n'ala alaba anyị, igwe obodo anyị na-elekọsị ala anyị, igwe ebe ihe a ka ị kwesịrị na-ewetara Obinwannem telivishọn ka anyị na-eme ka ndị ụwa na-ama ọ na-abụ onye a na-aga n'ụzọ ka a na-afụzie ka onye ori mana duto na Nigeria gọọmenti kwuru ụmụ Igbo ụgwọ si ha bịa social media destroy the lineage of Igbos, onye mere ha bịa ha were afọ ọzọ but agaghị m na-ejezi n'ihe gbasara Biafra too much because I believe in Igbo nation. Igbo is a nation. Ịbịa n'ime nation ị ga-afụ a lot of tribe, a lot of languages, a lot of villages, a lot of tradition, a lot of culture. That is why when they na-eyi white and red, when they na-eyi isi agụ and red cap, enwekwara ndị na-eyikwa akwa ekpe. Ndị na-abụcha omenala ndị obodo dị iche iche. So we want to let you know that Biafra is an ideology in you. So for you to using it to talk and to, to bring confusion on mindset of people on social media is a crime. It's a crime because I have to shadow. You will never see person where they chase shadow. They go was shadow. So as I'm buteronu omume gbasara Obinwannem n'ụbọchị taa ka nwanne anyị nke kọwa. So dịka anyị na-aga n'iru asị m ka Chukwu dobe anyị ndụ ka anyị wee na-afụ ife ọma anyị na-arụta n'aha Chukwu na ndị nna ndị ana ise anyị ga-abakwazi anyị nabata nwanne anyị nwoke bụ Chinaecherem Ezeibekwe, oke mmadụ na Cologne, onye ji anyị ji aba, onye mere anyị ka obi dị anyị ma na Obinwannem, onye si n'oge wepụta Christel Obi Foundation, oge ebu ihe niile ahụ furu efu n'ụlọ nsọ Chukwu, n'oge bunatakwa n'ala Igbo ọzọ. Anyanwụ ibunata ya n'oge modelize ya o so n'ihe gbasara n'oge a. So ọ na-akọwazi anyị na-egezi mụnwa na ụmụ ga-echekwa ka ọ kọwa maka uche onye adịghị njọ. Anyị ga na-ekwu maka omenala, anyị ga na-ekwu maka Christianity, anyị ga na-ekwu maka politics, anyị ga na-ekwu nke onye ma ekwu ya bịa kwube Obinwannem ntra ka anyị na-eme ife ka ọ na-aga ka o kwesịrị isi na-aga. So anyị na-eji ọkara wee na-ewe ka ọmụ nwanne anyị nwoke bụ Christel Obi Chinaecherem Ezeibekwe, the CEO, founder and director of Christel Obi Foundation, ka ọ bịa kene o kenechazi ụmụ Igbo na-ewe jụọ na ya kedu ihe bịara n'obi o ji wee rụọrọ Obinwannem logo ana kedu ihe dị ya n'obi o ji wee sị na ọ ga-join Obinwannem Foundation ka e wee mebe gịnị ka e were ofu obi jee chịkọ ala Igbo, chịkọ omume anyị, chịkọ ndị ọchịchị anyị, chịkọ all the foundation niile dị n'ala Igbo ka anyị nọ n'ofu umbrella maka na foundation bụ amamihe mmadụ. So na ọ ga-abụzi okwubezie anyị amarazie ihe dị ya n'obi ka anyị wee soro kwuo. So Chinaecherem nọ, welcome to Obinwannem Igbo TV, Obinwannem TV, and anyị na-asị gị bịa were microphone kene ụmụ Igbo. Ndewo. Igbo ekene m unu. Igbo ekene m unu. Igbo ekene m unu. Ise. Ọ ka bụkwa mụnwa. Anyị ada agbanwe. Anyị ada akụnaba ndị azụ. Okwu ekwuru nwa oyi. Afa m bụ Chinaecherem Ezeibekwe. Anambra ka nsi were pụta n'ala Igbo. Na-agụ ata mesi akalabọ. Ọmụnwa bụ onye wepụtara Christel Obi Foundation. Were sị na aga m eji ya wee mee gịnị? Were nye aka n'ala Igbo. Wee na-asị unu ụmụ Igbo daalụnụ nke ukwuu na ọtụtụ ndị na-esonye n'ihe anyị na-eme. Ka Chukwu oke abịa ma na-edu gị ma ị na-eje ma ị na-ana. Ise.
ọfọ m na-agụrụ onwe m ka m na-agụrụ gị. Ihe ọma m ga-emere onwe m bụ ihe m ga-emere gị. ise Ọya ka m ji si na ọ ga-adịrị gị mma na Eke na Oye na Afọ na Nkwọ. Gị bụ onye na-ekiri m, gị bụ onye na-eso anyị n'ihe anyị na-eme. A sị na Chukwu oke abịa ma ga-agbaziri gị n'aha ndị nna ndị ana. Ise. Daalụ na ụmụ Igbo. Daalụ. ise nwanne m. Ndewo Christel Obi Foundation. Daalụ. Christel, anyị ga-agbapụ ọsọ dịka isi wee mara na oge bụ ego. ịghọrọ na-ekwu n'Igbo na-atụgharịrị ya na English ka ọ na-edo anya because ọgụwa bụ onye bekee, mụwa bụ onye Igbo, ịghọtago. So oge bụ ego. Ka anyị banye na ife anyị ji maka wee bịa. O nwere logo ị prezentịrị Obinwanne gị na kọmpanị gị, foundation gị prezentịrị Obinwanne. So and that logo, a lot of ndị Obinwanne investors, Obinwanne directors, Obinwanne board, Obinwanne workers, and Obinwanne legal advisors. All of them was happy for the logo, accept the logo, love the logo. Ebe m kwụ na-abụrụ ebe ụmụnne m kwụ. So ihe m na ebe a mụ abụ representative. So representative mbụ bụ na ebe majority ekwu ka m kwụ. Abụrụ m ndị ọchịchị Buhari, ọchịchị Tinubu, ọchịchị ndị gọvanọ anyị, bụ ọchịchị Soludo, ndị aka odo. Ọchịchị nke m bụ ọ bụrụ na ụmụnne m si ka anyị si ebe a, ịgbana ebe a ka anyị ga-esi ọwụwa onye bụ. So anyị nọrọ na ịbịa tie ọda na onwe onye na-enye nwanne ya nri. Onye nwegoro onye na-enye nwanne ya nri, ị gaghị na-emegide nwanne gị because na Obinwanne bụ ihe mere nwanne gị bụ ihe imere onwe gị. So this is the time we need to educate our people about Obinwanne. So ya bụla oge itinyere iwetara anyị ọda anyị mma, anyị nabatakwara ya wee na-asị gị ka ịkọwara anyị ihe dị na the logo. So ịkọwara anyị ihe dị na the logo ka anyị wee ji ụta wee mara onwezi ajụ anyị ga-ajụ ajụọ, maka mụnwa na ụmụ mere logo nke m na-eyuzi n'Obinwanne long time. Enwekwara reason eji wee mee ya na mana today esezi ka ọ bụrụ mmadụ, ka o si n'osisi, si na artifact, si na ihe eserese pụọ ka ọ bazie na mmadụ. So ọ wọzie nwoke na nwaanyị nwoke na nwaanyị hụrụ onwe ha n'anya, ịhụnanya karịa obere ihe ka ha kisikwa onwe ha kisie. So ọ gị maka kọwaziri anyị ihe dị logo pụtara, and gịnị mere iji wesị ka ọ bụrụ Obinwanne ofu obi. Then ka anyị wee mazie ka anyị si wee ga-ajụ ha ajụjụ dị n'ime. Ndewo. Daalụ nke ukwuu. Ekenekwa gị Maazị Okechukwu Ugwu na mbọ ị na-agba. Akwa na asị na onye gba mbọ sisi jaa ya ike, maka na ọ dịrị izi. Ịma na anyị si ọrụ bata, anyị na-eme program, ọ na-enye nsogbu because mụ na onwe m kamachi ojugo m, mana ọnwe ya bụ na anyị etinyego onwe anyị na anyị eso wee rụọ ya bụ ọrụ. Ọ ya bụ ọrụ anyị na-alụ. So dịka o si wee dịrị, ka anyị gbapụ ya ọsọ wee mee ọsịsọ. Ihe gbasatara anyị bụ ndị Christel Obi Foundation ji wee bata n'Obinwanne Igbo bụ maka na ya afụgo Obinwanne m ugboro and ịma na ihe eji mara Igbo bụ A&M. Ihe eji mara ezigbote onye Igbo bụ na anyị ada afụ ji kpọọ ya ede. Ihe eji mara ezigbote onye Igbo na onye Igbo si gị na ọjị ka ọ ga-eri, inye ya ede ọ sị gị mba na ọjị ka ọ chọrọ ime gịnị ka ọ chọọ ili. Ọ ya ji mara ezigbote onye Igbo. So ọ bụrụzi nke kịta anọ na-abụ onye Igbo enyi ya ji ọ sị gị nye ya ede nke ọ bụla ọ na-eri. Anyị nwere nsọ, anyị dị ọpụrụ iche. Ọ ka Chukwu si wee mee ya, Chukwu oke abịa ma si wee mee ya.
so afụgo m Obinwanne ugboro fụ aka ọlụ ya, fụ na somebody na-ekwu ihe na-ịma like ịnụ, maka na ya ọ gwabaghị ihe ị ga-like ịnụ, ị ga-like ị na ga-eju na-eso ya, onye na-ekwu ife n'ịma like ịnụ. So wee sị na mụ na onwe m ga-esonyeli ya ka m gaa chọbagodi ewu ojii ya mgbe fọ chi wee jie, anyị were nwayọọ na-achọ, maka na nwayọ ka eji nwayọ achọ ife dị na mmiri, a na-achọ ya. So ya mere m ji si na m ga-esonye Obinwanne m wee duru my foundation na ndị mụ na fa kwụ were sị na anyị ga-esonye Obinwanne wee nyere aka na mmezi ana Igbo. So otu a ka o si wee dịrị, anyị wee na-afụ dịka ihe si wee na-aga, anyị wee sị na isi otu a bata na ime ihe dị otu a na ọ ga-adaba, anyị wee sị oke ka anyị lụọ ihe anyị nwee ike tụpụta. Anyị wee sị na ya bụrụzie na ya bụ ofu obi ejide ndị Igbo niile n'ala Igbo. Nwere sị na anyị ga-eme na anyị ga-eje wee gbaa mbọ ka anyị bido from n'isi, maka na a na-ebido n'isi wee gụrụ, a na-ebido n'ala wee gụrụ wee mee gịnị, gbagobe n'elu. Eshi na ana alịlị agbago n'elu, ada eshi n'elu alị ana, a na-eshi na ana eme gịnị, alị elu. Anyị wee sị na anyị ewepụta ejimmara ihe a kpọrọ logo n'oyibo, ihe ọ ga-abụ ịfụ ya na north east west n'ụwa niile ịmago ihe ọ bụ. Anyị wee sị na anyị ga-ekewapụta ihe a kpọrọ ejimmara ndị Obinwanne m Igbo. Anyị wee sị na ka anyị ga-esi wee mee ya bụ ihe a ka ọ bụrụ ihe bụ ihe ọ ga-abụ onye fụ ọ mara ihe a na-eme. Anyị wee sị na anyị ga-ejikọ aka ọnụ ka anyị kpọọ ya Obinwanne m ofu obi, ọ wee bụrụ ihe ọ ga-abụ mụ na gị anyị loo onwe anyị anya, anyị seke n'okwu anyị asị Obinwanne m ofu obi, ka ọ bụrụgodi nnọọ ihe anyị ji mara Igbo, Obinwanne m ofu obi, ka ọ bụrụgodi ihe ọ ga-abụ oru mgbe a ga na-enye gị ego azụ ilotegodi Obinwanne m ofu obi, ịgbatuo ofu obi ahụ nke anyị eji wee merie ihe ọbụla bụ ihe mmeri dị n'ala Igbo. Anyị wee weta ya bụ logo were kpaa ya aka, wee wepụta ihu ndị mmadụ pụtara ife ka ha wee na-ene onwe ha anya, maka na ị na-eme anya na mkpụrụ anya, obi ka nwuo gị na-eme anya na mkpụrụ anya, ịtabighị anya, ịma na ịma nlenwu, maka na onye ga-ele gị, onye ga-eme gị alụ, amanne m ga-anya na mkpụrụ anya. Akụziri m akụkọ nke etu a ka ọ dị. Ana m akụziri unu n'anya bụ onye ga-na-emu gị anya na mkpụrụ anya, bọte mụnwa na mmadụ kwenye m nwere anya na mkpụrụ anya. Ị na-enye ị ga-ene, mana ihe mere bụ ị ga-ene wepụ, mana ịgbago na ọ bụrụ otu ahụ nke ọ dị, mana onye ọbụla ịfụrụ ga-emeghị ihe, ọmanne m ga-anya na mkpụrụ anya, ọmanne m ga-anya na mkpụrụ anya, ọ n'anya ka eji wee nwee. Ọ ya mere so many people na-adị mislead with anya. O nwere ike ife onye na-ege anya kpọsị na onye unlike gị, anya ka eji amagneti n'uche mmadụ na so ahụ dị Igbo na-edo onwe ha anya, na-edo onwe ha anya, gosi that na onye ka ndị gị agwa gwekwazi gị na-edo m anya, nye m anya. Ekwu eziokwu, anya ka ọ ga-abụ ịkpọta onye ọbụla ga-ejighị gwuo egwu si ya na eme ya na mkpụrụ anya, gwa m na ihe dị otu a, ihe eme ya ka ọ na-eme mme ya, ọ ga-ewetu anya na maka na anya na-agba ọshọlị. Anya bụ ihe bụ ọfọ ji mmadụ na mmadụ. Anyị were sị
ka ha na-ebegodo onwe ha anya n'ihu were fụ ịfụnanya wee were ya wee mee gịnị wee jiri aka wee buru ihe a na-akpọ obi ebidosiri obi anyị ka ndị obi ada afụ ya anya mana ị na-anya na ya bụ logo ị afụ ebe enwere ịfụnanya love ihe a kpọrọ love ị afụ the sign gosi inu ịfụnanya ọha Igbo wee bụ ya mana ada afụ ya anya mana ndị nwere ezi obi ga-abụ n'anya ịfụ ya bụ ihe so ebe a ka a si bido ya maka na otu a ka ọ dị obi na-adị ka akwa ị ga-akpachapụla anya were mee gịnị na-ebu ya ka ọ ghara n'ime gịnị ịkrakịna maka na obi nwa krak nara obere ihe menarị ya ọ gbawago mmemme and ọ gbawazie mmemme ahụ ọ gaghị agaba onye a bụ na ihe a ga na-eme ga na-abụ a na-akụzi ihe ọ na-eyi mpe a na-eme ihe ọ na-eyi mpe ọ ya bụ kpatara na ndị emere ihe ọfụgo ha ọfụ n'obi onye ọbụla na-amezi achọghọ m so obi a bụ ihe a kpachapụla anya a wee gbaa mbọ mee gịnị wee pada ya bụ obi aka gosi ofu obi a ka anyị ji wee nọdị n'obi nwanne m ala Igbo jideche ya bụ ihe ike were na-ene onwe ha anya na onye agha na nwanne ya onye agha na nwanne ya anya wee chekicha ka ọ ga-esi wee dị ihe anyị ga-eme logo a ka anyị wee gosikene ndị Igbo gosikene ihe gosi na anyị ji bụrụ onye Igbo anya wee were okpu ndị mgbe gboo eji mara ndị Igbo wee mee gịnị wee tụkwasị ha n'isi ha wee kpụrụ ya bụ okpu wee kpuchide ihe mgbu ihe ndachi ihe mgbachi ihe nnọchi ga-eme gịnị ga-esi n'ilo wee mee gịnị wee bata so that ihe ọbụla ga-abata onye ọbụla eme gịnị ịka ọrịa nwanne gị maka na ebe nwanne gị kwụ ka ị ga-akwụ ọ ya bụ ihe mere eji wee were ya bụ okpu Igbo were wepụte were n'akụkụ ya were kpaa ihe ejimara Igbo enwe ihe ejimara Igbo gosi that na ị na-anya ịmago na tinye ihe a bụ ihe gbasatara ana Igbo ndị Igbo n'ọhịa ka ejimara ndị Igbo nke ndị oyibo kpọ culture so anyị wee na-asị ụmụ Igbo onye a bụ ihe ma anyị ji wee wepụta logo a wee kpọọ ya ofu obi so obi nwanne m Igbo obi nwanne m Igbo bụzi ofu obi ka anyị ji wee mee gịnị were gaa nọ ma Christel Obi o ma Obi nga ihe ọbụla bụ dị n'ala Igbo ga-ejikọta aka ọnụ nọrọ ka ihe anụ anyị nọ bụrụ na onyonyo anyị na-abịa agbasapụ ozi gbasatara ala Igbo ihe gbasatara ala Igbo ka ọ ghara ịbụzina nọ nke e nyere anyị enye ka ọ bụrụ ihe ọ ga-abụ anyị pụta enwere ihe ọbụla anyị ga-achọ ịkpa ma anyị ga-achọ ime ma ọ na-adaba ma onye bụ ihe ndakwasị mere anyị abịa kwuo ya n'onwe anyị wee mee ya n'aka onwe anyị ọ ya bụ ihe gbasatara logo anọ eji mara obi nwanne m ofu obi anyị wepụtara were sị mụnwa na ndị otu m anyị wetara ya were sị obi nwanne nga anyị ji wee sị ka anyị malite ihe anyị na-eme n'ala Igbo daalụ n'ụmụ Igbo nke onye ji ya jidechukwu ike bụ ihe ọma daalụ ndewo Chinechere m ndewo on behalf of Obinwannem ndị Igbo n'ụwa niile Obinwannem Foundation Global Cultural Movement Foundation on behalf of Obinwannem Limited Liability Company anyị na-asị gị daalụ deje na ọ bụrụ ndị Nsụka ekene m unu agbakọm ndị bunu na
like ọ bụrụ na mmadụ chicken gị na be nna gị na biko sọrọ m Igbo, anyị bụ ndị Igbo, mama ya bụ ndị bụ unu. Ana m ihe sọrọ m esi m ịmakwa ya bụ ndị bụ unu. Sọrọ m Igbo. Ịma na ịbịa n'asụsụ Igbo onwe ndị na-edebe aha na ha amaghị ọfụma. Echetakwa mgbe m na-eto eto n'Ọnịcha, asị na ihe na-asụ bụ Igbo Nzugbe, ụfọdụ asị gị na ị na-asụ Igbo Ọnịcha, ụfọdụ asị gị na ị na-asụ Igbo Owerri, ụfọdụ asị gị na ị na-asụ Igbo Nnewi. So onye a mere sometimes nchi ikwu okwu ana m eche, maka na ọ bụrụ na ị kwuru ka m si ekwu, m ga na-afụkwa ya na ị na-aghọrị m aghọrị o. So na onwe ndị si na nna asịsị deje na nji ya ekpuchizi ha anya, ọ dịka na akwanyezi ha ebe agbụrụ. Mana ihe m fụrụ na be nna m na ọ na-abụ deje bụkwa he daalụ, daalụ bụkwa nnọọ, nnọọ bụkwa welcome, gadago imeela bụ daalụ. So ya bụrụ welcome, bụrụkwa nnọọ deje. So ana m ekene gị ọ na-asị gị nnọọ daalụ rinne na ya bụ logo ihe m fụ n'ime ya. Aghọtara m ọtụtụ, mana ana m ajụ ọ bụ Akwaete nke a dị n'okpuru ndị aka Akwaete dị Akwaete ya kekishimara. Maka na ana m Soludo na-eyibu ụdị akwa, so ọ something like this akpara etu a ka design ya na-adị. So anya m na-afụ ya every time na-asị na abịazie na program jụọ gị oke Akwaete oke ya bụ na ọgọdọ jikọrọ ụmụ Igbo ọnụ. Ejimara, yes, ihe eji wee kedochi anyị, ihe kedere anyị bụ ndị Igbo, kedochi anyị ike. Mgbe ọ dị oke, ọ dị mmadụ oke. Daalụ rinne, anyị ga-eji wee na-aga n'iru. Igbo niile amarụgo na n'ezie na-enwere ebe Obinwanne si bịa, and gị nwanne esokwa na Obinwanne eri oge wee fụkwa na Obinwanne na-eme ọfụma. M na-asụkwa na otu akwa ka m na-agwakwa ndị niile bụ ndị na-ege anyị ntị n'onu. Obinwanne ụzọ ghere oghe, ihe anyị na-eme anyị nwa anaghị ezu ezo. Since m manejibere Obinwanne since 2019, rekọdụ ma etu esi eweta ego, ma ka esi eri ego, ma ka esi enye aka, ihe niile dị. Onye bụ accountability, because eji m Obinwanne wee kụziere ndị be anyị na ọ bụghị tigbuo ozugbo ka eji enweta mmeri. O nwere ike ọ dịka ọ na-ha aga mana ọ na-aga maka na ndị na-enye acknowledge na ndị na-enyekwa recommendation erika nke gị mana nwogu bata bụkwara wee sị ka ije kwado ọfụma, kwadozie ọfụma, bụrụzie kọmpani nke aka gị wee bịabazie wee zizie na ị ga-eso wee bịa dozie Igbo. Ọ tụrụ m n'anya and obi dị m mma maka na o gosi na ọrụ aka m na-arụ anarọ n'iyi. O gosi na ife niile na determination is the key to the success. And o gosi na onwe slogan anyị na-eyuzu mgbe anyị na-eme ihe IPOB asị consistency is the key, no retreat, no surrender. Agbara m mbọ gbaa mbọ na m mere n'Obinwanne pa na ndị niile na ha mere Obinwanne ụfọdụ n'ime ha adapụsigo because of gosi wedere ha maka uche onye adịghị njọ. Mana today we are together to move ala Igbo together, to move ala Igbo forward together. Oge na-adịrị anya we are going back home. Before 2027 anyị niile nwere ike with ndị otu anyị ndị ọzọ, we are going to call on massive return back home. I know OFU-OBI ka anyị ga-eji na the plan ga-apụta very soon. And the key of the plan is that now we are going to fly together and land together in ala Igbo. So because ndị nọ n'ala Igbo kịta mindset fa ga-edozi nwa ala Igbo, anyị nwa nọ n'obodo oyibo, we need to go and mix up with them so that I ga-enye ha education integration through Christel Obi Foundation, because I ga-enyekwa fa ya na-akpọ orientation ka uche ha dị ha na-eme. So the logo dị okay and we are welcoming it. So ịbịa n'ihe gbasara Obinwanne OFU-OBI, ọ dịghị ka ụmụ Igbo aka nwere OFU-OBI n'ihe ọbụla ha na-eme na nke bụ eziokwu bụ na ọ
ọdịrọzi gịnị mezi na ọdịrọzi ihe mekwa nnụ bụ na ele eji mụọ mụ kamgbe a mụrụ m kamgbe ntote mara ife m maara mgbe n'Enugu ga-anọ wee tụọ ime m wee mụọ m n'Enugu enweghị ihe dịka ofu obi maka na mgbe m chọpụtawara ihe a bụ mgbe a nọkọtara sị na enwere ndị a na-akpọ ndị ayes na enwere ndị a na-akpọ ndị bagas Vikings na enwere ndị a na-akpọ ndị tutu ụmụ kọtụ anagosi na bai so onye nke bụ onye Udi je gbuo onye Ejiagụ mgbe a na-eche eki ya kedu isi ihe kpatara anụ nwanne ga-eji wee gbuo nwanne ya na-asụkwa ofe asụsụ ebe a ka m nọ were na obi a na-adọ m mmiri because of na ọ bụrụ na ị bụrụ ezigbote onye Igbo obi nwanne ga-emego obi nwanne kwesịrị imego mana mgbe a fụrụ dịka ihe si aga nwefu na nweghị mgbe eji mụọ ya na ihe a bụ ihe ọ bụrụ ihe a bụ ihe akọnyere akọnye ihe a bụ ihe akọnyere akọnye n'ala Igbo kamgbe a ji mụọ anyị so ofu obi adịrọ ọnya mere onye Igbo ji aka mma ọ na-aka mma n'ezi ọka mma n'ezi ofu obi adịrọ ofu obi adịrọ ofu obi adịrọ nke enyi ọzọ enyi anụ a na-agba Igbo na-ata nri a na-etu ha ofu obi adịrọ ofu obi adịrọ ofu obi adịrọ oke kekwana ihe ọ dị gị ka ga-eme ka ofu obi dịkwa maka na without ofu obi obodo ama ndị mma na nwanne ga na-egbu nwanne ya ọ ya ka anyị ji wee na-asị ụmụ Igbo sisi nye ya ohere a na ọfịa sịkwa ahụ na ọ bụrụ na ha ga-asị ka ha negodi ndị anụ just nye na anyị 7 days just a week so na anyị ihe anyị na-eme ka anyị gbazie obi nke anyị n'unuboro ofu ihe a ga-emekwanụ ofu obi abata n'ime ya ọ bụghị ihe rijuru afọ mana ihe ọ ga-abụ na ọ bụrụ na ha ga-enye nwaanyị ohere anyị eme ihe dị na ya anyị eme ihe dị na ya mana from experience nwere na Obinwannem Foundation, because we have about almost 100 members with membership, and we created a platform that carries all the Igbos down to their villages, and it was very, very marvelous. Onye ọbụla na-akpazi nkata with ụmụnne fa, because the structure of Obinwannem is like, as you are in Germany now, to Germany, ịbata na WhatsApp village gị, ị ga-anọ na Germany ba direct to WhatsApp village gị, then ị na-communicate with the village gị direct, and then maybe na village ọ bụghị mmadụ niile nọ na village mara mmadụ niile nọ na community. Ọ bụrụ mmadụ niile nọ na community ma mmadụ niile nọ na town. Ọ bụrụ mmadụ niile nọ na town bịa ma mmadụ niile nọ na local government. Ọ bụrụ mmadụ niile nọ na local government bịa ma mmadụ niile nọ na state. And that long distance families, ịbịakọta ọnụ fa bụ ịga according to the family to family, family to family. So I will WhatsApp mezie ịbata na steeti gị, ewekọmụọ gị, ebuba gị na local government gị, ha buba gị na local government gị, anọ ị ga-ebuba gị na local government gị abụ nwanne gị. So ọ ga-emezi na ị ga na-enweta information ihe na-eme na steeti gị ebe ọbụla nọ n'ụwa niile. That is the plan and structure of Obinwannem Foundation, and we did it successfully. But kedu ife nji wee sị ka nke ọrụ gị aka? Ihe bịara mmebe ọtụtụ ndị mmadụ anabazụ bụ ego and ịka nka. Onye ọbụla chọrọ ka, like especially ndị wepụtara onwe ha si ndị isi steeti, ha bịa nweta ndị ụmụnne ha n'obodo oyibo,
wee jebezi n'akụkụ chọzie ka ha jee mebezi ife nke ha n'aka ha like Enugu mebezi Enugu, Anambra mebezi Anambra, Imo mebezi Imo. But the plans of Obinwannem let us have a central discussion room and about like Senate. Ebe discuss the way about of the territorial of Igbo nation. Because Igbo nation were territorial. Anambra with a border to Enugu, Enugu with a border to Ebonyi, Ebonyi with a border to Abia, Abia with a border to Imo, Imo with a border to Anambra, if we go to Wega. So we need to be talking to each other, reasoning to each other, bringing situations, solving situations, raising funds, helping each other, training ourselves, helping ourselves, trading together, working together, playing together. Even by this time, we're supposed to be launching like an ERG, a mayor brought together, an Ugwu brought together, and we have about central playground. And we cannot host ihe niile Igbo ga-ejibide ebube. They can do you to up for now. The plan have got the same plan of Obinwannem before. That's why I'm supporting the young man with the Umunna also. But now, among of ndị a niile bịakọtara ọnụ by their people, by their state, not that na mụnwa bụ onye obodo ha, na ha bụ obodo, mana ha nọkọ onwe ha ọnụ, ha enye onwe ha aka. Ndị nke bụ ndị ghọtara ihe na-eme chọzi ka ha na-eri ụmụnne ha nọ n'obodo oyibo, nsị ha nọ asị. They cannot eat our people nọ n'obodo oyibo, ya bịara igbu wayo. So otu a kịta na-anwụ ndị be anyị na-ada n'udonwu wit ụmụnne ha because of ihe ha na-emegasị onwe ha. Anụ ya bụ ihe ka dị kịta, na ya bụ ihe ka na-adịwanye njọ. Ka ekwanye ọ dị ka asị na a ga-emezi ndị be anyị kịta ka ha nọkọba ọnụ ghọtaba onwe ha without igbu ha egbu maọbụ ịpịa ha ụtarị maọbụ ịtụ ha mkpọrọ. Because ndị ahụ na-agwa gị na many of them anyway, ọkọ nwere ịchọrọ ikwu just buzie ịchọrọ ikwu ha people gị n'uche. Because okay, many of them they can experience nwere about them. Many of them na-egwu wayo. Many of them na-egwu wayo. Nwere ife ha na-eme na-abụrụ iji abana napụ ndị ọcha nke fa. And Obinwannem they against that action. yeah, Obinwannem anabata ha mmadụ napụ mmadụ ibie ihe ma onye ọcha ma onye ojii. Because ama m na ife ndị anyị na-ebu, we are all human. Anyị niile bụ mmadụ n'iru Chukwu. Mana bịa mfụ na a lot of people bata na Obinwannem ịjụ ofife ha na-arụ because na ibe na fọm anyị. Onye mere ụfọdụ na-agba ọsọ ịbata Obinwannem because ịbata Obinwannem ị ga-register. And the registration ga-ebu all the information about you. And that information a ka a ga-eji rụrụ gị ID card. That information a ka a ga-eji rụrụ gị, a ga-ejikwara gị akwa, wunye gị okpu, ibido ọrụ. And ọrụ a na-arụ n'Obinwannem bụ na ọ bụ na ị na-etinye ị na-arụ. Ndị na-etinye bụ ndị na-arụ ọrụ n'obodo oyibo dịka anyị nwa na-arụ ọrụ n'obodo oyibo already. Ya na ọba anyị. And anyị nwanụkwa obodo oyibo na-arụkwa ọrụ dịka somebody like me, ana m arụ ọrụ n'Obinwannem, na-arụkwa ọrụ na-arụ ndị ọcha ọrụ, na-anapụta ha nke ha through legal, not illegal. But ndị nwere ndị bụ ha na-anapụta illegal. Ha na-anapụta illegal ahụ batazie n'Obinwannem, ha na-achọkwa ka ha werekwa illegal ahụ wee rụọ ọrụ. So the mindset of many are corrupt. And those people that corrupt are the one who gives the money. And ndị na-eji ozi money adịghị enwezi ndidi ka ha follow the right way, taa afụfụ dịka anyị si taa afụ. Maka na ngwa gị ka m si wee gagide wee rutebe nnọọ. Maka Chukwu ọ dịghị izi, adị m ekpe ekpere ka ofu onye gaa ya. Ọ bụghị na m gachara dị ndụ wee ruo today bụ na m ga-ewuchi mmadụ ka ọ gaa ya. And ọ bụghị na m gachara ya wee survive lụọ ya bụ na m na-eme na mba odogwu. Because ama m ihe m gabigara wee mara that na ọ bụrụ n'ike nke Chukwu, by this time abụgo m onye nwụrụ anwụ. Ọ na-aga m anọ mkpọrọ, ọ na-aga m anọ na street of the white man land, na-epik West Bay, na-epik Dawes Bay, na-epik West. But na duto, and ọ bụghị na m agụkọ akwụkwọ nwa dịka ndị ọcha si na onye gụrụ akwụkwọ na-akpata ego n'obodo oyibo. Mana mgbe anyị bịara obodo oyibo fụ na ọ bụghị ndị gụrụ akwụkwọ na-akpata ego.
everybody can make money n'obodo oyibo. N'obodo oyibo achọghị ime onye gụrụ akwụkwọ na onye agụrụ akwụkwọ na onye nwere nghọta. Onye nwere uche. Mgbe nje South Korea anaghị asụ bekee. And ejiri m asụ ụmụ South Korea wee nọchi ịnị nọ wee bata. And ịnị nọ na South Korea rụrụ m ọrụ. Anọ bụ sign ka ha ji anyị na ha ji arụ ọrụ. Ịghọtago ha nwere ike sị onye melu maka Chukwu kere m na gị. Onwe nke ha na-emegide like o nwere ihe bụ na ị ga-asị mmadụ weta glaasị a, ọ bụrụ onye enweghị sense of reasoning, isi ya weta glaasị a, ọ ma nghọta nọọ ihe na pọintị ka ị na-agwa ya, o ji weta ihe ọzọ dị n'akụkụ glaasị ahụ. Yes, can the buy sagadi e. Kedụ na visa. Chineke nọ n'eluigwe. O nwere ndị be ya na ha n'onwe. O nwere ndị na-abịa South Korea today. Ha nakwa today. O nwere ndị na-abata South Korea this week. Were return ticket ha gba ọsọ. Ha buru ibu na ahụ. Herika. Because obodo shiraji ike. Number one, South Korea na-ewe iwe ọkụ. And because of iwe ọkụ ha, ka gọọmenti ha ji wee sị na ihe ọsọkwara gị iwe ga na-ewe gị, ihe ọsọkwara ihe a na-akpa gị, imetụkwa na mmadụ dị ndụ. Asọ gị nwanne onye Korea, onye foreigner, mmadụ dị ndụ emetụkwana ya aka. Iwe ahụ na-ewe gị, pịawa bọtụlụ n'isi gị. Iwe ahụ na-ewe gị, were ma sugbuo onwe gị. Iwe ahụ na-ewe gị, jamụọ transfama. Iwe ahụ na-ewe gị, nababe gị. Iwe ahụ na-ewe gị, echi ahịa. Iwe ahụ na-ewe gị. Do never, ever, ever touch anybody. That is wow. Onye ka ji wee sị Chineke nọ n'eluigwe mana the best country in the whole world is South Korea. Ịchọkwa ịgọgụrụ enwe ike ndị gọgụrụ ịma gọgụrụ na-atụ asị, gọgụrụ na-eme ife dị ha mma. Ha na-atụ aja achị dị egwu. Onye ọbụla big man na azị na gọgụrụ. This need na gọgụrụ, like I let me say I give them 40. What I go 40, only 40. Immediately that is why hey, even in South Korea, onye na-asụ Korea mana na-arụ ọrụ na-arụta ezigbo ego. And they had a very good. That law had to ebe a bịa eme na adanụ na South Korea. That law made anọcha South Korea from onye bara ibe ya mba. Itie mmadụ ife, ibegide ihe, iwe wegide gị, itie mmadụ ihe. Do you know the law na-aga idea? Ọ bụrụ na akpọrọ unu na-abụ je court, then afọ na oge nwa bụ ụzọ tie ihe a ga-agwa onye a kedu ife ịchọrọ ka onye a mere gị ka obi wee dị gị mma. So which is isi ya na all the assets of this man tiri m ihe must return to my assets. Government esu egba m nakwa ejere court onye a na-eba bankrupt because ọ na-etiri mmadụ ife. Ifuru do law dị ebe ahụ, kedu ka crime ga-esi bata ebe ahụ? Who made that crime? Who made that law to become effective? Ihe ji wee kọrọ gị bụ na ajara m bụrụ the structure batara Obinwannem. Ajara m bụrụ the structure batara Obinwannem. Asị na mabudu Chukwu. Ụfọdụ sị are you God? Kedu ị na-emedi na ide eme mistake? Ị na-emedi ide eme si ya na ihe na-akọ ọkwa story that Obinwannem nwere law na guide Obinwannem, and the law na guide Obinwannem mara mụnwa ma gị nwa. Nda the law, the same thing the law kwuru ka a ga-eme m, unu emenara m ebere. Unu na-abịa na onye a mere m onye isi. Na ihe eji abụ onye isi bụ onye ndu, bụ onye gị na-eduje gị n'ebe ahụ bụ ebe ị chọrọ ibu n'obi ị chọrọ ịba. Onye a bụ onye isi. Ọ bụrụ otu a kịta anyị na-asị ka anyị n'ala Igbo, kedu ihe ji anyị n'ala Igbo? O so ihe jikọ akọ niile nkọrọ. Ana ihe ji anyị n'ala Igbo bụ ihe ahụ dị anyị n'ime. Ana ihe ahụ dị anyị n'ime ụfọdụ achọghị ikwu eziokwu.
ọ bụrụ na mmadụ zuo ori ekwesịrị ịgba onye ahụ n'anwụ na onye a zuru ori agụ onye ori nọmba 1. Ọkwa mana onwe mgbe ọ ga mmadụ zuo ori na be anyị a na-emeri ya onye ori onye ori onye ori onye ori onye ori. Ifuge ọ bụrụ na ewere ihe ahụ o zuru etinye n'onu wee kpagharịa, mana abịa na be anyị kịta na Obinwannem ka m witnessịrị ya, ibe na be anyị especially be anyị onye be anyị kịta na ha na-eme gang na ha nọ na court, then abata n'obi Obinwannem Foundation ha na-ebu ibu, then ọ bụrụ that na ofu onye abịa ofu onye na-ahaghị gị onye isi CEO onye isi ha ga na-ehaghị gị, ha haghịgide gị ọ na-adị ka ha hụrụ gị n'anya. Even mgbe ụfọdụ abịa n'akụkụ gị na-asị gị onye isi Chinaecherem ji wee mee otu a, Chinaecherem ji mee otu a, esokwa na Chinaecherem na-eme ka ịhụ ya n'anya karịa ndị ahụ niile nọ na grup. Ịghọtago ịma ha ezi ya bịa dụọ gị ya bịa sie gị ọrụ. Ịghọtago so ọ bụrụ na ị nwaghara nwa daa wee gonye ife ha sisi gonye ma ọ nye ofu onye ihe kwere ya nye, ọ ga-eje kọrọ ndị ọzọ ana ọkọrọ ndị ọzọ ga-eji na-agwazi gị okwu, a na-ewere na-agwa gị okwu ọ dịzie ka asị na iberede miti wee bịa. Ana ọ bụrụ na ịbịazie were nye onye aha si ya were ya na ya wechetakwa ọ sị gị o were ya nazie ọ narie, ị na-agwazi ndị nọ n'akụkụ ya si ya jee kpọọ na onye ka o wetara anyị ihe ahụ ma o wetara gị ihe ahụ i nyere ya. Ndị ahụ ga-asị gị na amaghanụ m ihe gị na ha kpara, amaghanụ m ka isi si je n'ịmago na nje nabụ ya kịta na ọ ga-enwe ka ọ da na mụnwa nọ n'ala Igbo na gịnwa n'obodo oyibo na onwe ka o butere anyị problem. Ị na-ajụzi na gị nwa n'obodo oyibo dịzi iche na gị na nwanne gị ahụ nọ n'ala Igbo. Onye bụ ndụ ndị be anyị na-ebi. So kedu ka anyị ga-esi wee kwụsị nwo ndụ ahụ ka ha nwezi obi nwanne aha na-ekwu okwu ya bụ na ọ bụ na nwanne gị nye gị ihe idobe otu ahụ si wee nye gị dịka ọ dị na mbụ. Ọ bụ na gị na nwanne gị kpacha nkata ịhapụ ya otu ahụ gị na ya si wee kpa ya. Ọ bụrụ na ụnọchi ibugharị nkata unu dịka o si dị n'iwu Okechukwu, dịka o si dị na iwu nke ndị ọcha, a sị na ọ bụ na ala ọfịaba ndị tiri ya ahụ ha gbakọkwa ọnụ mee gịnị megharịa ya. So mana ọ bụrụ na iwu Obinwannem na-ekwere ozi ndị be anyị edozi, ọ na-abụ iwu Biafra maọbụ iwu regional control, iwu village ka ndị be anyị ga-edozi nwe na nkịta ha gasasịrị na ụwa niile na-eme ajọ ife. Ya ihe merenụ bụ na dịka abịa na be anyị kịta chọọ ka e wenata aka otu a ga-esi wee mezikwa be anyị, a ga-ebido na ndị ọfụrụ a kịta. A ga-ebido na ndị ọfụrụ ọnya ma anyị ji wee si na anyị nọ na nkụzi ụka, anyị nọ na nkụzi omenala, anyị nọ na nkụzi mmadụ ibi ndụ. Maka na gịnị bụ nchegharị? Nchegharị bụ mgbe ị kwụsịrị ime ihe ọjọọ bido mewe ihe ọma. Mgbe ị bidoro mewe the right thing. Onwe ihe bụ na ị ma na eteta ụlọ kịta na ị ga-asa arụ chi eze, taa atụ, rie nri, dresị ọfụma wee gawa ebe ị na-aga. Ọya bụ na ichegharịgo, ọya bụ na ị na-eme the right thing. Mana mgbe ị tetara ụra ịta ha atụ, ịsa ha ahụ, ịpụta n'iro, eze ga na-esi isi, ịfọ na ị na-eme ihe ọjọọ because you are poisoning other people. Exactly. Ị na-eme other people a na-adị angry, you know. So na be anyị ịbịa wenata aka na be anyị, ịbịa mezi be anyị, ịbatọghata obi ha, ihe fere nnukwute arụ ka ọ bụ kịta. Onye fere nnukwute arụ maka gịnị? Maka na enwe ndị gbakọrọ ọnụ, ndị nọkọrọ ọnụ nọ na be anyị, nọ n'ụdị ụka, nọ n'ụdị omenala, nọdị n'ụdị ndị gọọmenti wee na-arụ ala na be anyị. Ndị be anyị ewerego obi ha niile nye ya bụ ndị a. Ọ dị nnọọ ka m nwere onwe maa atụ, ọ dị nnọọ na ndị Igbo be anyị niile na kwenye na mụnwa na ihe ụka m na ihe niile a na-eme nwere ha na-egwu egwu, nwere dị amaghị na-egwu egwu, na-agwa ha ihe na-ekwesịrị na ha kwesịrị ịma. So that thing bịa mebe anyị, imebe anyị fere ahụ mmezi. So mmezi imebe anyị kịta ga-ebidokwe a ga-ebidokwe chọkwa ndị n'ụmụazị. Ọ ya ka anyị ji si na anyị ga-abata n'ụdị akwụkwọ. Anyị abịa ịbịa mee ihe
akụkọ maka anyị na-eme n'obodo Naijiria, mba, ọ uche ka anyị niile ịma. And ihe ọzọ bụ na ụfọdụ ndị niile a na-ekwu bụ ndị be anyị akịta, ụmụazị be anyị akịta, ụfọdụ n'ime nwere ihe ha ji omenala ihe gbasara imebe ha eme, onweghị ihe ha chọrọ, they don't care. Ihe ha makịta na mbụ dịka ihe ikwu na mbụ na ndị Obinwannem na-ada ezu ohi, kịta na be anyị ihe bụ na ị na-ezu ohi na ibe big boy, ị na-ezukwa n'ohi, ihe a ga-asị gị bụ ihe ndọcha mere anyị. Exactly. Ihe ndọcha mere anyị. Nwaanyị na-agba akwụna were onwe ya na-eleta ego, were onwe ya na-eme biznes. O nwere ike nga nwaanyị ọbụla ji wee bịa ụwa, mbọsị ọbụla ile narị ya ele ilefu gị ya, ndị datin na-ada ofu ile narị ilefu gị ya, ekwechizi ya ma ekwechi ọzi ya ilefu gị ya. So nwaanyị ọbụla ịfụrụ anọdụ na be anyị a na-akpọ ya odogwu, na-akpọ ya abụ ndị bụ high class girl. So ihe niile a bụ ihe ọ ga-abịa iche ekicha otu a ga-esi wegwu mata ya, ifu na ọ bụrụzi ihe a ga-akụzi kịta, mana ọ ihe anyị ga-eme gịnị otu a kịta anyị si abata na be anyị na nkụzi ka anyị wee tụghata ndị nke na-apụta maka na ndị nke a kịta na-abụzi ndị nke ga-abụzi onwe ike ọ bụ na nka ma ọ n'ọnwụ ka aka ga-ama ihe na-eme. Like dịka ofu nwatakịrị na ihu akwụkwọ dekwara meseji na mbaka ihe mbaka o nwere ododo cross mbaka dobe na Enugu steeti, were na-agwa ha ndị be anyị na-asịfa nọ na cross a ka ọ ga-abụ ihe n'anya ọgwọ ya, nọ na cross a ka ọ ga-abụ ụdị ihe ga gịnị na the cross a bụ ihe ọ ga-abụ ihe n'anya ine the cross anya ọgwọ ya, nọ cross a ka ọ ga-abụ echekwa gị, nọ cross a ga-enye gị ego. Nwere bịa na-agacha dati mgbe si ọ dịbe nọọfụ nke o mere n'ime be anyị, like ihe a kịta ọ na-eme ọ na-atọ ya ụtọ ịbịa na-akọrọ ụmụazị be anyị bụ Igbo ụdịka ihe dị otu a, ebe ịmakwa na ihe dị otu a dịrọ. Ya ka m nọ na-ekwu nwatakịrị nwaanyị akpụkwa efukwa asị m ọhịa akụ na azịna gabiga, ọ dịkwara m meseji si m ogene ọmụnwa na onwe m na-eme aja ana Igbo, gịnị ka aja ana Igbo mere m? Imagine ihe mmadụ, imagine ihe onye Igbo, nwa Igbo, nwaanyị Igbo amụrụ n'ala Igbo, na-eri nri Igbo, na-eku ume n'ala Igbo, zọta ụkwụ na aja ana Igbo na-ekwu. Nwee si ya Chukwu nna na mmụọ nọ n'ala Igbo gbaghara gị, mana ya mee gị ka ị marakwa na ikwujọrọ ya. Ịba na mmadụ ajụọ m ike nọ n'ime akwụkwọ atọ akọ, mana ọtụtụ na ana m eme imagination otu nna anyị ukwu Mbaka si wee dobe cross a wee na-agwa people nọ ihe a bụ security, nọ ihe a onye ga-eme nke a wee lụfuo, kama ọ ga-agwa ndị a na security bụ gịnị, ọ gọọmenti na-eweta security, nọ ya bụ dis kamera a na-ama ntụcha otu anyị nọkịta ihe ọbụla mere anyị detect nwe ihe mere n'ihe ya. Kama ọ ga na-agwa ndị a nọ gọọmenti bụ dị Chukwu nọ n'obodo na-enye ọrụ na-eme ka ihe dị otu a na-awa ọkụ, na ihe akịta anụ ọ rụrụ bụ ihe bụ eji wee beautify the land. Ịghọtago? So ụmụazị be anyị now ha nwere ego ya bụ ihe ụfọdụ ejigoro ya now
were mmụọ ha tinye die and onye kpụkwuru njekiri ya bụ ihe onye kpụkwuru ya sef dịkwa mma ka a were ya nnọọ na-agba ya kweri ama m dịka ihe ọ kpọrọ akpa ebe ahụ so mana ọ dị ụtọ na their mind adịgo dadị kwuru ha dịgo poisoned ha dịgo poisoned dịkwuzie ịga to attack you na-achọ ịgwa ha eziokwu ha dịgo bewitched ha dịgo ụmụazị ba ha dịgo bewitched dịkwa ịga emega attack nwoke na-agwa ha eziokwu for corruption. Yes, so mgbe dị nwatakịrị nwaanyị a kwụchara ife a ebere m mere ya because na ọ bụrụ ihe m ga-abịa kụziwere because na ọ dịgo gịnị bewitched. So ihe ndị kwekwa na nkịta na mbụ na ọ bụrụ mmadụ niile ka a ga-azọ n'ije anyị bịara onye chọrọ ịnwụ agbaziere ya ụzọ o mee gịnị onye sikwa na ọ chọrọ ịnachite emere ya gịnị enyere ya aka mana ọ bụkwa mmụọ ka ịbịa ka gị na ha nọrọ ha ga-emekọta go before you know it ịkpọwa mmadụ iyi ka Matias Ezeakụ before you know it ibido kpọwa iyi ka gụwa before you know it before you know it ibido bawa mbaka Nnamdi Kanu kpọwa iyi because of na onye ha bụ akparamagwa anụmanụ na-akpa because anụmanụ bụ anụmanụ ihe ji lion ịchọ ka ije nyere ya aka o mee ka ọ na-adị ya mma ozugbo ọ chọọ ka ọ bụ gị ka ọ taa gị so onye na-eje egburu lion ekedere ekede nọ na ọnya ọ ga-adịkwa careful so imezi ya na be anyị ụmụ be anyị ọ gbakwara aka ekpe ịbụọ mana ihe a ga-emegodi for now mbụ otu anyị batagwara abata anyị ga-anọkwa n'ụdị nkụzi were na-emekwa ha ka ha mee gịnị ka ha na-aghọta n'ịfụnanya na nwayọọ nwayọọ na-eme ha ka ha mara dat na ihe dị otu a bụ ihe ha kwesịrị ịma. Daalụ n'ụmụ Igbo. Ndewo itiwachaghị ka akọ iwo nsogbu dịka anyị na-achịkọta ya Igbo bụ Igbo unu anụgo ihe Chinaecherem kwuru n'ịlachi ọnụ ibe n'ihe Mbaka na-ekwu maka cross Jesus Christ ọ na-ekwu si na onwe cross from that video ebe Mbaka na-ekwu si that ọbọdụ Mbaka na-ekwu no is like a system of Catholic that ọ bụ na onwe gadget dị on na nke ga okay so the cross dị na cross Jesus so ọ na-abụ sometimes asị na ọ bụ na ine ya anya ị na-ene cross Jesus anya that ọ ga-agwọgọ ya even ụmụ mgbe a na-ekisi eme ụfọdụ na-ahọghị ahọghị ụfọdụ ebube mọsọ na-ebu ya n'aka ụfọdụ n'anya ya n'onu na-anyakwu ya n'onu ụfọdụ n'anya ya n'onu dịka nna m ndị a niile bụ something a na-agwa gị na ọ ga-echekwa gị but in reality because we believe in reality onwe onye sị na ụmụ ihe ndị a dịrọ mma because God created everything but God created everything in a purpose of something. Honor something is very important because Jesus gbara mbọ according to the history o mere ọfụma and ọfụma ahụ o mere na ife Bible na-akọwa bụ ka enyomie usoro ọkpa ya na usoro okwu ọnụ ya na usoro omume ya na onwe onye sị gị that ị na-cross ya anya ị na-ezi imeji ya anya ọgwọgọ ya ụfọdụ bụ ndị na-pretend na ha na-ego anya ọgwọgọ ya mụ amasịkwa na pretend maka na o nwere ike ọ na-agwọ ha mana ndị gwa nọ na-agwọ ha onweghị ya ịfụrụ ọ gwọrọ ha onye amata ya si ji na-ewere ewe mebeziere onwe ya afịa kọsasara drọma bụrụguru ndị nze na gị nwa ikwete na ife a na-eme
mana ị mana ọ naghị eme is like a sin. Ọ bụ na ife mere Bondage. ọ bụ na ị nere statue anya ọgwọgọ ya ọ makakwa o we are looking for the betterment of life. Anyị na-achọ ọdịmma mmadụ mana ọ bụrụ na ị na-anya maọbụ ime ihe a sị gị mee onwe ọgwọrọgọ ya isi na ihe agwọrọgọ m ọya ọ ihe eji amara nwa afọ Igbo ịghọtago na ihe a na-awa ọkụkọ ahụ kedu nke na-akọkwa mebi ọ na-awa ọkụ saịdị m ọ bụghị ine anyị ji maka na ọ bụ Mbaka kwuru esi ya eziokwu ọ gwakwara m ọya ọ gwọrọkwa gị iwe Boko Haram gị na even Boko Haram ka gị mma maka na Boko Haram nwere ife ha ji eme ihe ha na-eme mana gị nwere iji eme ihe na-eme bikọs onweghị na-erite n'aka ndị agha na-asị gị na Jizọs cross Jizọs na-agwọ ọya so onye abụrụ ya. Another thing about onwe ihe okwu si na ịgwọ ndị be ya ọya ga-afịa alụ yes mana ịbịa gwa m masị gị na ọ da afịa alụ n'ihe onye a mere iji fụ ndị na-achọ ka e separate ya from by but na mụ one half na separation bụ ihe ga-agwa anyị ọya na ihe ga-agwa anyị ọya bụ na anyị ga-enwe law anyị ma law ọbụla ga-eti n'ala Igbo na onwe ndị ọ gaghị efevọ onwe ndị ọ ga-efevọ so na problem anyị na-enwe n'ala Igbo na ọ bụghị matter of Biafra ọ bụghị matter of Nigeria. Problem anyị na-enwe is our character. Omume anyị na-eme dị njọ ọtụtụ n'ime anyị na-eme omume dị njọ ịma na onye na-ezu oshi bata n'obodo ihe a na-ezu ezu dị ọ ga na-ekpu anya ka onye oshi anya ya ga na-aga n'ihe ahụ anyị ga-eji ma na anya ya na-aga ebe ahụ mgbe ị na-anyị fụkwa na ofu ebe a ka ọ n'anya anyị ihe ọ na-enye ya ha anyị ihe ọ na-eche ka ọ ga-esi wee were ya ma ịmarọ ọ ya mere mgbe anyị bidoro program a o nwere ihe ikwuru sị anya ka mmadụ na ibe eji akọmuniketi ọ ya bụ ihe logo a na-akọwa ị na-eme anya ugboro na-abịa ị ga-ama ihe ọ na-eche ma ọ bụrụ na ịdị smart ọnya ka ndị dibịa na-eyuzu eri ndị be ya ọrụ ọ bụrụ na nne gị anya m ga-akọwanwu ihe ị na-eche like 70%. ihe na-agabiga ya ife onye ihe dịrọ m ị ga-ama ife onye ihe adịrọ m ị ga-ama onwe ndị nwere akọnuche ahụ anọ mfụ na ọ dịrọ gị mma amago m ihe ga na-agwa gị ka ọ dịghị ka mama onye Igbo gị na mmadụ ekwugo okwu one day ị na-agwa ya something ọ sị yes ka eke isi mara gị na mmadụ ekwugo gwagodo okwu a ọ pattern ndị be anyị na-eyuzu ndị onye ka njide ndị smart to them ya mere ha ji agbara Obinwannem media ọzọ because m ga-agwa gị na ụdị ga-aghọta ọfụma onye gị na mmadụ kwuru okwu sị hey ka ị si ma ọ dị kenom n'obi hey ka ị si ma ọ ikwurie nọ ka ị na-agba afa ikwurie ka ị bụ dibịa ikwurie ka ị bụ onye amụma gwa ndị mmadụ na-agwagodo okwu a that is the knowledge ọ nke ha mụtaziri because ịma na ọ dute ịma na psychological wave ihe mmadụ gabiga ihe mmadụ pass go through mfọge na amago m ihe na pass as a young guy at your age. Exactly. Mpụtara na nsị gị now like example sị gị ị na-agakwu ụmụ nwaanyị too much which na all level ahụ sị gị nsị gị ị na-eme hero dị na-eme rota nsị gị you have to stop it. Ịma na ihe akịta bụ nature na ọnya bụ ihe mere gị na ịda abanyetara ihe a na-eme which na ịma na onye akịta ị na-agwa ihe a na ịkpọpụta onye akịta kwuru onye akịta kpọta ya na abroad na ọfụ ihe ọ na-eme kịta o nwee time ihe ọ na-eme ọma nwesị time na-eme ihe ọdosti so emego na ihe mmadụ gabichagoro ọ dị fọm of otu akịta nọ ndị a nwere ego na n'ala Igbo si eme enwere egwu Obi Kubana na ada agụrụ ndị mmadụ mgbe ahụ as we dey hustle enwere na agụrụ ya as we dey hustle they pray to God you know so ha bịa na-abịa mere ndị be anyị ụmụ be anyị ihe ya so ha bịa ha na-afịa ịghọtago ha na-afịa ha dị happy n'ihe ha na-ekiri but onye a na-emere unu ihe a
na-emerụ na ihe a ịghọtago mana ọ gafego that stage ọmago ihe unu na pass through na you know and ọ makwana ihe unu need maka onye ọbụla ma ihe na pass through na ma ihe ị need Exactly. mana ọ dụtụ na onye ahụ ma nwetara gị ihe anyị need ọ na-emekwara gị ka ị mara ịghọtago dagije gbawa mbọ Ochi eze. dagije gbawa mbọ ịghọtago na Chukwu ga-agọzi gị ị na-agwa mmadụ na Chukwu ga-agọzi ya ebe iji ego ị ga-enye ya ka onye ahụ mee gịnị ka ọ bụrụ mmadụ ịgwa mmadụ ifo mmadụ n'idiri enyemaka isi ya na ya je gbawa mbọ na Chukwu ga-agọzi ya na Chukwu ga-agọzi ya ijikwa ego ị ga-enye ya how onye njụ nwatakịrị nwaanyị a dekwara m ihe asị m ya ịsa nwa ome ihe a asị m ya na ọ bụrụ na ihe a na-enye ego na-agwọ ọrịa na-enye protection na ọ bụrụ na ọ na-enye ya ya zam ya bịa prove ya gwagodi ifu ma onye isi ha mgbe anyị na onwe anyị bụ Christel Obi anyị bụ chọọchị nke ịma ihe anyị na-eme ebe anyị nwa bụ ihe bụ chọọchị anyị nwa bụ ihe ga-anọdere gị mgbe ahụ mgbu mgbe ị nọ n'ahụ mgbu gwọọ gị ọya anyị na-agwa ndị mmadụ gwa ha na medikamenti ada agwọ ọya ọmụ agwacha ya medikamenti ada agwọ ọya ihe medikamenti na-eme n'ahụ mmadụ bụ enye gị ya okudu obi gị ahụ dịka otu a kịta na mbịa nwee ọ bụrụ na oyi ba ma ahụ n'obi na nke ihe nga na-eme kịta na-aṅụ mmiri ọkụ na ị na-eme exercise na-eku ume ị na-eme exercise ị bụrụ nwoke ji nwaanyị gị na nwunye ga na-akọrị everyday ka obi gị na-eme ndị mmadụ amaghị value of mmadụ ịkwa iko obi gị blood ga na mana people had future those things onye ahụ na onwe ya onye mbịa ọvịa sị gị na ọ bụrụ okwu otu a kwa na ọ bụrụ so onye a bụ ihe anyị na-eme ihe na-agwa ndị mmadụ na-agwọ ọrịa bụ mgbe ị nyere mmadụ ibe gị ife n'anya ọkwa ife ọtụtụ ya emego na Kenya ihe testimoni ọ ga-agbapụta na ediza na-enye ya n'ụkwụ ọrụ ị na-afịa onye ịnọdịrị wit mkpụrụ obi onye ọ ga-abụ onye ị ga-emenwuru imenwuru mmadụ ihe ị ga-emenwuru onwe gị igwe onye ahụ ọya ọkwa gị na onwe gị na-anọ ihe a i were ihe gị iburu ọnụ si m na ị na-ewere ihe a ka ị ganyere ụmụazị baa ya aka n'Igbo mụọ na onwe m ajụ nsị gị mba na ị ga-eche ka amago ndị a na-enyere aka ọ bụrụ otu aka na-esi eme ọ bụrụ na ị chọghị ịnọ si na ị na-eme ka ndị be gị si eme ewetago so ana m agwa mmadụ nọọ ịfụnanya ezi ịfụnanya bụ ihe na-agwọ ọrịa na mmadụ na-aya ahụ kịta na lote na Okechukwu Ugwu ịfụnanya igochiri ya ife ya ọgbake mana ọ bụrụ na ọkpụkpụ gị gbajiri ma ọ bụ na ihe mee gị ekwesịrị ka aga ndị ọ bụ ọrụ ha ka agbazie ya ka ọ kwụrụkwa ọfụma mana onye ahụ na-egbu ihe ọ na-idiri ka o ji gbakee bụ ọfọdụ ịfụnanya ndị mmadụ nyere ya ọ ga-akpọta ya back to life maka na onye na-achọ ịnwụ anwụ nọ na hospital n'anya enu eruo ya aka a na-eruo ya aka enwedo onye na-ajụ ese ihe ọ ga na-asị bụ ọgwụ ị na-enye ya bụzikwa fancy so ọ ife anyị bịara ịkụzi ịfụnanya agwa m ụmụ Igbo sifa na ihe ọbụla anyị ga na-ekwu na-abụrụ ya gbasatara ịfụnanya si gị na m ntị naanị ma bụ ihe chọrọ sins na-enwe ihe na-esi ike iwetara anyị ya anyị atụlee ya mara ebe nsogbu a si jukene gị na n'ihi ị na-eme onye a ọ bụrụ na emee gị ya ọ ga-adị gị mma ga-adị gị mma anyị agụdị ya n'ọfọ na ana were akọ ya na ana Igbo agbara ya ọchọrọ ihe dịkwa n'ike na ana Igbo ka dịkwa n'Igbo mana ọ dị ụtọ na ụmụazị be anyị emechigo ha anya onye ọbụla chọziri ibilọngụzi n'ihe a na-eme lofuzie na enwe ndị nwe ihe a na-eme onwe ndị ọ bụ onyinye ha nwee ihe a na-achọ ije mee so ụmụ Igbo daalụnụ nke ukwuu anyị anọgo
bụ na anyị kwesịrị ịnọ na-emezi ka anyị chịkọta na ngwụsị wee na-ayọ unu ụmụ Igbo, biko onye ọbụla ga-ekiri m n'ụbọchị nke taa, ana m ayọ unu eziokwu ka m na-agwa unu. Onye ọbụla na-echa m anya n'ala Igbo, nnegodu m anya n'ala Igbo, ga-ajụgene ka m si bịa ụwa, ebe m si n'ala Igbo. Enwere m ebe m si, from ebe m si amara ebe m si, ndị mụ na ha gụgasịrị akwụkwọ, ndị niile mụ na ha mere ife nọ n'ụwa n'ala Igbo, ha ma m. Mma m bịazi na nka, maka na nka ka m ha n'aka, nka bịa ka nsiwara unu asị. Mma apụta kịta na mbịa na-abịa asịrị nwa Igbo asị, ọkanlite dị gịnị dị, ọkanlite gịnị? Anyị wee na-ayọ unu si unu ụmụ Igbo, ụmụazị Igbo, ụfọdụ magoro ihe anyị na-ekwu, ụfọdụ nwegoro idea ihe anyị na-ekwu, nyere aka sonye anyị ka anyị soro na-agbasapụ ozi a, ka ndị nke na-abịa abịa, maka na ndị na-abịa abịa bụ ihe anyị ga-ahọdenwu kịta. Ndị nke apụgoro n'ihu agha erigo ha, ọgbọ erigo ha, ha marazi ka ha nachitezi azụ, ha maa ka ha agaba, ha nọzi n'etiti mmiri. Ọnya mere ha fụ ọcha ha chaa, ha fụ very dark man ha chaa, ha fụ Obi Cubana ha chaa, ha fụ Wizkid ha chaa, ha fụ Davido ha chaa. Enwere ozi onye n'ime ha nweziri si nna nne ihe a bụ ihe bụ ebe nkwụ. Biko na ụmụ Igbo, ana m ayụ n'ihe na-ayụ nsi unatina anyị ama ntọkwa mgbe na-akwụ ofu okwu, maka na anyị kwuru ya na-aga, ọ ga anaghị anyị ihe anyị chọrọ ime nso. Mana oke nke anyị kwuru bụ ka ịgba mbọ mee ka obi gị, obi nwanne ofu obi, isi ogodo anyị n'ihe anyị na-eme, lote nkụzi anyị, obi nwanne m ofu obi, ofu obi. Mgbe ọ ga-eru mgbe anyị ga-achọ ịchịkọ ụmụ Igbo ọnụ, anyị ga-eme ya otu ha ga-esi wee fụ mara ihe a na-abịa ebe ame, maka na onye na-amara ihe ị na-akpọta ya nso nwe ikoritewa ebe ahụ, ọ maha ka egwu ka a na-agba, o ji ebe ahụ jegowa egwu. So anyị ga-eme ka ha mara ihe a na-abịa, and ihe mere anyị ji wee sị na ihe anyị chọrọ ịbụ ofu obi Igbo nation. Anyị nweta ya bụ ihe, anyị wee jizie wee mara ka anyị ga-esi wee nọkwata, ma ọ bụgodi na Biafra gọọmenti mechaa wee bịa na future. Ekenekwa m unu m Igbo ọzọ, were si unu that na Chukwu gọziere m unu. Onye ọbụla bụ onye Igbo, onye ọbụla bụ onye Igbo na-agba mbọ na-ada ezukwa oyi, because na nke anyị bụ na anyị karịa bad. Ihe ọbụla bụkwara ya gbasara ego mvute obi ike, obi anyị adakodo aka. Our logo Obinwannem ofu obi gosiri n'aka ka anyị ji eme gịnị, arụ ihe anyị na-eri, arụ ihe anyị na-eri, you know. So asị ka Chukwu mee ka inwe ezi nchegharị, maka na onye nwere ezi nchegharị bụ onye ga-amalite sị mba, ka m bidozie emewe gịnị, mewe ezi ihe. So ọ nkụzi ka anyị bịara, anyị abịa ka anyị unu na-akọ ọnụ nke anyị emeterọ, unu gwakwana anyị ya, anyị agwa unu si ndekwa ya ma eji mee ya otu a, ka unu ghọta. Ọ bụrụ na ọ bụrụ ihe dabara, anyị ga-asịkwa ndo, mmekwa anyị otu ọ ga-esi wee mee gịnị wee daba. Anyị na-aghọta onwe anyị, a na-amụ amụ, anyị na-eme onwe anyị, anyị na-adọli na-eto before you know it, anyị enwetakwana ihe anyị chọọ. Ọkwa maka ụmụ anyị na-abịa. Daalụ n'ụmụ Igbo, dịka onye sonye anyị n'ụbọchị nke tata, ekenekwa m unu. Ndewo Christel Obi Foundation, ndewo. Daalụ rinne na ịnọnyere anyị na program n'ụbọchị taa. Na-ekelekwa gị na logo i prezentịrị Obinwannem wee na-asị
na Chukwu okike abịa maka ekele n'igwe ekele n'ụwa ọ ga na-agọzi anyị niile na-eke n'orie na afọ na nkwọ dịka ụbọchị taata wee bụrụ ụbọchị orie mmiri ụbọchị nkwọ ikuku ọ ga-akwatara anyị niile ihe ọma n'aha Chukwu okike abịa ma ka ọ dịkwa echi ise otu a ka ọ dị ise Chukwu gọziere gị na nwanna ngwa. Where we come from, the strength of a lion, the beat of the drum. Restoring the culture from the ordinary to the we speak, lifting the fallen, helping the weak. The movement is Igbo global. Our men alone never done. It's more than a page, it's a spiritual long. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting a smile back on the Igbo face. A high energy. Obinwannem. Bobi bụ ndị na-ege m ntị ekenekwa m onye ukwu wee na-asị nke onye chiri ya zere ọ gbọtụọna ụzọ tụọna anyị achịkọta gị ebe ọbụla ị nọ n'ụwa niile mana amara na Obinwannem ka anyị ga-eji nweta ife ọbụla anyị na-achọ n'ụwa a. Obinwannem bụ isi afrụkwu okwu. Ọ bụrụ na anyị niile nwee Obinwannem ka ekwara ihe anyị na-anụrụ ọgụ kedu ife anyị na-egburu onwe anyị? Check well. Think well. Obinwannem has to rethink because very soon all the Igbo spiritual leaders were going to emerge and ask for massive return back home. All of us know Obodo Igbo, we are going back home. We are not going to run away from our land because of our people who turned their heart to the evil way. Ụmụnna anyị bụzi ndị tụgharịsịrị obi fasị na ọbụzi ihe ka ha ma bụ ịdị na-egbu nwanne fa dịka nsa gwunu n'okwu mgbe ọbụla na Obinwannem na-agwa unu sị anyị si na Naijiria adịrọ mma na-ajụ unu ka ndị bụ Naijiria ọkụ nwanne gị nwoke nọ na gọọmenti nwanne gị nwaanyị nọ na gọọmenti ka ezikwana ihe na-asị na ị chọrọ ka egbusisi ndị Naijiria ma ebidobe egbube na famili gị ibidobe egbube gọvanọ obodo gị ibidobe egbube sinetọ obodo gị ibidobe egbube lokal gọọmenti chairman gị ibidobe egbube ndị yut obodo gị ibidobe egbube ndị eze obodo gị mana ịpụta na soshal midia na-ekọrọpụta ụmụ Igbo na-edeceive ha si na we must close Nigeria, we must destroy Nigeria but soro udo na-anọchite Nigeria onwere ife mere ya a na-etrete empty threat a ga-eme onye na-agara onwe na-enwere ihe o mere ka wee gosikwa na enwere ihe mere. Ndị na-anwụzini bụ ndị na-enwere ụdị ha mere, ndị abụrụ ndị ọchịchị, ndị na-enwere ka ọha ha n'ọkwa nke ha gwara onwe ha mbọ mana ndị bụ the key of the problem bụ ndị ọchịchị na alabụfa. So ọ bụrụ na anyị nwere Obinwannem, we can never be free from our bondage. We use ourselves to put ourselves inside the bondage. So what my young Igbo niile is like I hear now. Because now, after Kamecha meeting with a lot of foundations, even right now, I joined Nsukka local government diaspora decks. Okwahiko Nsukka ni nedema. Ihe bụ the whole Nsukka nọ na diaspora. And very soon,
I will be welcoming them on our platform to speak their mind and speak their mission. And I also urge you to join your local government movement or state movement, like Otuanom na Igbo Union, Hamburg, Anom na Enugu Union, Hamburg, Abokonam na Nsukka Union, Global. So if ndị a niile bụ ka ị na-ekpokọta nso n'obodo gị, hapụ ndị a nọ na social media na-agba onwe ha war. I tried all my possible best to make sure na m gwara unu na akụfecha ya zara awọ. Ife anyị na ya agbagokwana mba, ya agbagokwa ụwa, ya akụgo ọnụ. So if you can understand me, ọ bụrụ na ị ga-ege m ntị n'onu, o nwere ife eji mba abata. O nweghị ihe eji ịkọ ọnụ akọta. O nweghị ihe eji blackmail blackmail. Ndị gọọmenti anyị, ọ bụrụ na anyị si otu anyị si eje wee na-eso ha, ọ bụrụ na anyị ga-enwere onwe anyị, ịma na ọtụtụ ga-anwụ n'ụzọ, na ọ gaghị adị mma n'ala Igbo. Ndị nwụrụ anwụ n'ala Igbo, ha na-ebe akwa na-ebe arịrị. Ma ọ bụ otu a ka a ga-esi wee megide wee were ole mgbe. So biko, ịmara nwanne gị nọ na soshal midia na-eme ajọ ife, na-akọ mmadụ ọnụ, na-agba mmadụ mgba, ka akwụsịnata ya, because Obinwannem bụ ofu obi ka anyị ji aga. And ọ bụrụ na ị nwere foundation, mgbe oge na-adịra ya, we'll be writing all the foundation in Igbo land, pleading them to bring their leaders, can unite all the leaders of foundations. Let us move forward together. Ịmara ihe ahụ foundation gị na-eme, gwa anyị ka anyị na-akwadoro gị ya. Onye ka Obinwannem Igbo TV ji nọ here. Onye ka Obinwannem News ji nọ here. We need to promote each other, help each other, support each other. Without government, we can make a way. Ọ bụ na anyị chere na-ebịakọta ọnụ, foundation bịakọta ọnụ, si na foundation nke unu bụ charity ka ha na-eme. Otu a Christel Obi Foundation, ha nọ into integration of religion aspect. Obinwannem nọ na under agriculture and the integration about the culture and tradition. Because Igbo culture and tradition, ihe ọ na-akọwa bụ hụ nwanne gị n'anya, na-enyere nwanne gị aka, na-ajụ ese nwanne gị, a na-akpa nkata ka akpagide nwanne gị, itie mkpu. A na-asị gị megide nwanne gị, sị mba. And mgbe bidoro ghọtaba na Igbo niile bụ otu, ụwa, even Africa niile bụ otu, even ụwa niile bụ otu, mana ka onye ọbụla si wee bụrụ otu bụ na ihe gbasara nne na nna. Akara aka niile, onye ọbụla nwere akara aka, mana ha ncha bụrụ ofu. Ọ bụrụ ka isi ebihave ka nsi ebihave, ọ bụrụ ka isi ekwu okwu ka nsi ekwu okwu, ọ bụrụ ka isi ene anya ka nsi ene anya. Anyị nwechara oyiyi dị iche iche, awụrụ anyị ji bịacha ụwa dị iche iche. Mgbe anyị bido ghọtaba na awụrụ onye ọbụla ji bịa nwere ihe a ga-eme ka anyị abụ awụrụ wetebe ọrụ ụgwọ ọrụ dị mma. Mgbe a ka anyị ga-eji mara na, imagine, let me give you an example of what I'm saying. Ka anyị were na Biafra bịara kịta, na in short na-enyego Biafra gọọmenti ọchịchị. Ihe Biafra gọọmenti ga-asị, everybody apply for what you can do for Biafra United Nation. Then, kedu ihe ga-aba aka ọrụ gị? Kedu ihe ga-aba akara aka gị? Ọ kapịnta ka ị na-arụ? Because a ga-emezi ndị kapịnta ha na-enweta ezigbo ego. Ọ bụ taxi ka ị na-anya? Ivi na ọkada, enwere ike arụkwara ọkada sef rụọrọ ha ezigbote ụzọ ha ga na-aga. Ọ bụ ọkada ka ị na-anya? Ọ bụ akwa ka ị na-akwa? Họtelụ nke ị na-akwa? Ọ sekuriti ka ị chọrọ ịbụ? Ọ afịa ka ị ga na-azụ? Ọ gọọmenti ka ị ga na-arụ ọrụ dịka ndị otu anyị kịta? Anyị nọ ka gọọmenti, because media is part of government. Ndị na-anọ na kọmputa arụ ọrụ. Ọ bụ ihe odide ka ị ga na-ede? Ihe dị gị n'isi dee ya ede? Ihe na-abụ biznes ka ọ bụ? Onye ka Obinwannem bịara ime ka ọ bịa na mmezu. Anyị ga-eji ewe na-akụzikwa, na-emekwa practical dịka Obinwannem investors. Resume go again, and very soon our office, we are going to launch our new office. When we launch our new office, I can anabata
ụmụaka gụrụ akwụkwọ ma ife a na-eme anyị na-anabata ha na-ebugote ha n'ebe a from our office abịa na-enye anyị update what is going on in our land. And all the state directors, all the state reporters, we are going to be bringing them. And I'll be at the state. Because now, I am Manchezi, can the man be a dozen? I imagine. Makana Trump is going to be a man of Nigeria called them. Only of us focus on Trump. Chief on a Trump will be also the sick brand, also your Kuroto. Only that colonialism we are talking about. Ụfọdụ si n'ọkara ha mma na Trump na American Islamize us than Britain Islamize us. Echefuzie na ihe Nnamdi Kanu chọrọ ka o mee gị Islamize. O mezie gị Islamize, then inwe nwa n'okwu wee kwuo okwu. Echefuzie na Biafra, IPOB bụkwa the same thing ka ha na-eme. So ọkara gị mma na support IPOB ma ọ support Biafra ma ọ support Ive Simon Ekpa ma ọ support Ụwazirike more support on the LLC, Lower Niger Congress, or support on P2B, Nyabo regional control. Or Karagamani support India, or Karagamani support America. Choose one. Because now, here Jabokwan Giki choose wisely. Makanande free and bochi, Nebekwa. So name one home chop that I came over in the behead media. When I'm the buying Yamarudi Hatcher, and I am here to tell you the best way, the best life, the best choice that you can choose over Gadema or hearing Abri Buma, hearing Abri Corner. Here need Rebu, Kedifigaro, even Obinwannem integration, Obinwannem business strategy integration. We will first ask you, Kedifigame, Obine Gorauko. Then I don't get Hegotara. Open a Hegro here, they can mass communication, which in the Tahoco. Then automatically, TAG make practical. A pass here, Akoba very soon. I give up the Dana who will not be one. Open a Mania media. Only the good in the management of page. Only the good in a write up. Only the good in a Equa, email salute. Only the good in a condy. Only the good na ichekwa obodo. Ihe ndị a niile very soon I give up the back and Iganapo. In I got direct to the companies. In I got get direct to the department. King all. Ije na Ukraine all foundation in your ibi obodo foundation in your. Onwere Anomonda Foundation now. Anaboha Social. Anomonda Foundation company in your. So Obinwannem chọkwara a company. Ghana etinye na many different type of companies. We are going to be bringing the companies that have vacancies in Igbo land. Need mmadụ. We can work na nursing. Need about 3 people. 1 engineer, 1 technician, 2 maybe security. 4. We are going to be bringing it. Agent Emeko 4 Plaza number 2, 4, 5. Handle the secretary. We are going to be making it possible. We need all of us to have something doing. So Kaimana poverty get reduced. I'm going to one night I can hold it, manage it. Until my government is amazing accordingly. But right now, there is something you can be doing. Even my content and you can go back to your village and bring in information about your village. People are going to be interested. Ihe nọ na social media na-agba onwe gị ụgwọ na-akọ ọnụ gị enye aka. Ndị be ya nọ n'obodo oyibo ha na-arụkwa ọrụ. Ha rụcha ọrụ abịa na Facebook hook unu. Ego efere afọ iwere ego data. Iwere ego data. Ị bịa watch ba onye na-agba wọ. Ọgbacha wọ eruo eche ọgba side ike na-agwụrụkwa unu. Onye ka nsị ka m gwa unu ụmụnne m. N'ọkwa n'obi nwanne ka m sịsị ka m mebezie kịta. Ndị nna m si m butuzie. Ndị nne m si m butuo. Ndị enyi m si m butuo. Mgbe sị na-ebutugo m. Ka m jebezie rụgbazie ọrụ a na-ekwu okwu. Very soon anyị ga na-akọwara unu how we are going to be working. And investors, mgbe anyị ga na-akọwara maka investors, emepekwa the Department of Investors na Batabazie. Investors Obinwannem will just
Open 100 euro. Kita na ihe mere bụ from 100 euro up. Ọ bụ na enwe budget anyị chọrọ ime ịkọ ọrụ ugbo, ịkọ ji, ịkọ ede, ịkọ rice, ịkọ garị. Nke ọ bụla anyị chọrọ ime, anyị cheke ego na ga-eji mee a contribute wee mee ya. N'ọtago onye ọtụtụ ndị mmadụ ọrụ. Website anyị rụrụ, online marketing website anyị rụrụ. Ya bụ online onnlineshop.com. Oge anyị ga-ewe ọtụtụ ndị mmadụ ọrụ, ọ ga-abụ deliver. N'ọtago ebe ọbụla ị nọ, don't worry. There's a time you don't need to go to market again. You just on that website, you just maọbụ egusi o, maọbụ ose o, maọbụ akpụ o, maọbụ garị o, maọbụ okporoko o, maọbụ azụ o, maọbụ mangi o, everything ị chọrọ just nọrọ be gị a pịa kpam. Nwanne ya ebutere gị na doorstep gị. That is part of our mission. Onwekwa ndị ga-eme ihe karịa anyị nwa, maka na ndị ji ego na-ekwu, maka na ihe mere nke obi nwa na-adịghị achọ ọkụ. Anyị nwere ego na ọka anyị ha ka anyị si eme omume. Mgbe ọsọ unu chegharịrị si na mission obi nwa dị mma, unu abịakwade the structure dị anyị n'isi. O nwere ndị ji ego mana ha enweghị structure. O nwere ndị nwere ike mana ha enweghị structure. Mana obi nwanne nwere structure. Anyị nwere ike ji egbu mmadụ, anyị nwere ike ji emegide mmadụ, anyị nwere ike ji ekwujọ mmadụ. We have plans, we have structure, we have love, and that is what we need. That is what we are bringing to Igbo nation. Ụmụ Igbo niile ka anyị na-echekwa ihe anyị na-eche, anyị ga na-agakwa na-enyere onwe anyị aka. Ụmụ okenye anyị niile na-aha aga Caregiver International bụ ihe a ka ha chọrọ ị na-eme. Caregiver International kwukwa na ha ga-anọ into supportive of our elders. New Rangers na ha ga-anọ into sports. If a foundation of Nana Batano Obinwannem, they already have a mission. So, ọ bụ na mission nke gị na ndị mmadụ batch ya, they na-eme ya na collaborate. Ịghọtago? Ka anyị were that foundation I create nyere onwe anyị aka is very important. So biko ụmụ Igbo kwado na ihe anyị na-eme. Ọ dị mma ka anyị hapụ na-ekwu ogologo okwu. Ogologo okwu adịrọ mma. Anyị nwere ike si na anyị chọrọ ịrụ main road a kịta from Onitsha to Enugu. Anyị nwere ike si na anyị ga-arụ ya, atụba ego rụba ya. Ọkwa ọ bụrụ sọsọ very dark man bụ ọpụta ome mkpọtụ na amasoghị. O nwere onye nke na-enyere ndị n'otu aka na onye ahụ na-enyere ndị n'otu aka bụ onye ọcha. Ọ maka na onye ọcha mere unu ji akwado ya. Mana obi nwanne ka onye ahụ eme. Even Ejiofor Isaac emego ka onye ahụ mgbe ọ na-eme Igbo love themselves in a good way. Ejiofor na-arụrụ ndị ogbenye ụlọ. Mana ọ bịaziri fụzie na ego dị na real estate ọmakpuo dị chefuzie ihe ọ na-eme na Igbo love themselves foundation amanoleriele anakpuo. Ọ sị na Igbo love themselves amanye kwụsịrị ndị Kristian aka. Maka gịnị ka a na-azọ? Gịnị ka ị na-azụ? O nwere mgbe mụnwa chekwuru tụọ ama n'afọ m na anyị niile bụ ofu. God never be a discrimination God. Chukwu si that na ịgbaka nwanne gị mara ife ime ka ọ mara ihe ahụ ị mara. Ma ọ matara ya ngwa ngwa ma ọ matara ngwa ngwa is your duty to make the person to know what you know. So jisie n'ike ka Chukwu kabịa ma gozie anyị niile n'ụbọchị tata. Wee na-asị ka ọ dịkwa na echi ụmụnne m ya gazere onye ukwu gazere onye nta. Udewo na ọkakwa m nwa n'ụlọ nwoke Ugwu Okechukwu onye ndu Obinwannem Global Cultural Movement Foundation. We are here to let you know that eterobere development bịa na-ekwu okwu ya, nothing more. Nke onye na-eme ya bịa mee ya ka ọ gazere onye ukwu gazere onye nta. Ndewo na ụmụnne m ya gazere onye. Okechukwu, the vision is clear. Obinwannem Global Foundation. Listen. They say
the strength of a king. And when we walk together, there is no weight we cannot bring. From the red mud of Alaiko to the streets of New York City, we carry the hatred, we carry the beauty. The Ugwu Okechukwu saw the vision, he planted the seed. A home for every brother, a friend for every need. The heart of a brother, we love one another. Igbo man abroad, get it come. Together we achieve, we shall never fall. Join the foundation, let the movement grow. Everywhere we go. As a one no we must feed our own. No Igbo man or woman should ever feel alone. In the spirit of Onyagana, one day I will stand so tall. Lifting up the weak, making sure we don't crawl. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Ebumnobi anyị Iweghachite ugwu na nsọpụrụ ahụ eji mara ndị Igbo n'ala Igbo. Ime ka ihe ndị ahụ eji mara ndị Igbo chapụta dịka ugo site n'inwe mmụọ nkwado na ịhụkọrịta onwe anyị n'anya. Ịhụ na ahụhụ na mkpagbu dum anyị gabigara na mgbe gara aga bụzi nke echefuru echefu maka otito na ọdịmma nke ọdịnihu ndị Igbo. Ịkwalite ọdịmma ndị Igbo site n'igosi ịdịkọ n'otu na agamnihu. Ịhụ na ndị Igbo jikọtara onwe ha dịka ukwu asịsa, were ofu obi na-arụkọ ọrụ iji hụ na njirimara na omenala ndị Igbo na-achawapụta ka ihe na mba ụwa. Ịkpọlitekwa mmụọ ndị Igbo ka obi sie ha ike ma na-anụ ha ọkụ n'inwetazu ebumnobi ha dị mma maka ọdịmma ndị Igbo n'ala Igbo. N'ikpeazụ, ịhụ na onweghị nwa afọ Igbo ọbụla gaala azụ na mbọ ahụ a na-agba maka agamnihu, ọdịmma na nkwụdosi ike ndị Igbo. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation.